Mono. Afambo nwada baroma ụzọ mmiri. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo bụrụkwa dibịa Igbo. Abụ m onye isi ịchụ aja na Baroma ọdịnala temple nke dị n'Enugu steeti. Tata bụ ụbọchị Eke. Ana m asị Eke ọma nọ. Eke ndụ, Eke udo ka aga m n'iru. Eke ihe akwa ka ihe enwe ogologo ndụ na-arụ isi ike. Asị m tata bụ ụbọchị Eke ka ọ maka meela anyị ncha niile. Ka chi anyị meela anyị ọgọ kwuoro anyị ọnụ anyị. Asị m na anyị azụ ka afịa taa mana anyị ya ana ka afịa. Anyị yapụta ife anyị ga-ede ude. N'afa Chukwu okike. N'afa aja ana. Ise ise ise. Ndewonu. Eji m ozi ọma nke si n'aka ndị mbụ na ndị egede wee bịa. Tata bụ ụbọchị Eke. Isiokwu nji wee bịa tata bụ ihe anyị kwesịrị ịma gbasara ancestral curses and ancestral blessings. Why I'm so much interested in this topic is because a lot of us, so many of us are still enjoying our ancestral blessings, while some are still suffering from ancestral curses. Why I'm so much interested in this topic is because I would say that 40% of challenges a lot of us know is related to ancestral curses. Why some of the benefits that some of us enjoy is related to ancestral blessings. Onye mere ndị Igbo ji wee sị na etu onye si wee debe akwa ya etu anwa ka ọ ga-esi wee lalụ. Ndị be anyị asịkwa na nkụ onye kpara n'ọkọchị ka ọ na-aṅụ n'udu mmiri. Echefukwana isitere m ozi n'akara WhatsApp m 07037311663. Ma ọ bụrụ na ị nwere ajụ gbasara ihe anyị na-akụzi tata mana ịchọ ka agbara gị afa mụrụ ọrụ gị ọrụ mmụọ. Ancestral curses bụ abụmọnụ na ntaramahụhụ anyị nwa bụ ndị nọ n'ugbu a na-ata n'ihi ihe ndị nna nna anyị ha metara. Ancestral blessing wụ uru na ihe nweta na oke anyị na-eketa site n'ihe ndị nna nna anyị ha bụ ezigbo ndụ ha biri na mgbe gara aga. Now, many of us are suffering from ancestral curse, and many of us are enjoying our ancestral blessings. Ancestral curse now Bukari, when our ancestors or when our fathers mere ọtụtụ ihe dị njọ n'obodo nke bịara bịa butere onye anwa aja afa. Dumbiri mgbede ọma, ndewo. Eke mere. Thanks for having you. When our ancestors, maybe your father, your grandfather, your great-grandfather, mere aja ife. Maybe, for instance, eji igbu mmadụ wee mara familia because of their grandfather. Na grandfather ha gburu mmadụ mgbe gboo. Eji igbu mmadụ, that is inye mmadụ nsị wee mara ndị dị otu a. Due to na gịnị mere na their grandfather or their ancestor or their great grandfather mere gịnị na ha na-enye nsị mgbe gboo. Asị gị na family a bụ family eji nsị na aja wee mara. You understand? Already, instead of that lifestyle of that person, ibute blessing to you, ihe o butere will cost to you because ade enye gị ezigbo anya n'obodo because of the kind of life your forefathers lived. Enwere ka sị gị agbụrụ a na ndị a na-eji ịgba akwụna wee mara ha.
Mobasi gị na ndị a na ihe ha na-eme bụ that any family that they enter, their women enter, na ha na-ewebata nsi ebe anwa, ma ọ na-ebe bụ na ha batara na ha na-eweta ntisa ebe anwa. It is not a blessing, it is a curse. Na-enwere ndị mebere ihe anwa mgbe gboo eji wee malụ familia, as in ọ bụziere ihe ejiri wee maziri familia. It becomes a curse because gịnị na ọ na-egbochiri other people from that family ime gịnị inweta ihe ọma n'aka ndị mmadụ because of gịnị that thing ha ji wee mara ha, that character eji wee mara ha. That is ancestral curse. Ihe nwere ndị wuberi ya ajọ ife, o wee si n'aka nke a wee felu nka, wee si n'aka nke a wee felu nka, wee felu ndị nọ n'oge oge. It is a curse. As long as it's not speaking good of you or of your people, it becomes a curse. Asị na mgbe gboo na nna ma ọ na nna mụtara nna onye a na ha ji mmadụ na ndụ, na ha ji mmadụ wee lekwa ọgwụ. I'm not talking of the spiritual aspect of it. Ma ọ na ndị a na mpa ha nyere nsi, na mpa ha gburu mmadụ mgbe gboo. Then the abomination of that thing their father or their grandfather did was now releasing negative energy on the descendants of that man. It becomes a curse. Na onye a na nna ha niri mmadụ na ndụ mgbe gboo, na-eji mmadụ wee gburu mmadụ, mana ha niri mmadụ mgbe gboo. This thing wee nọgide wee mee gịnị wee bịa na generation of today. I say that na onye a na-enwe challenges, na onye a rụọ n'ọrụ gbago gbada wee jugide ese. It happens that no, the kind of lifestyle, bad lifestyle their ancestors live, we na-eme are haunt to the generation of today. That is when the lifestyle of our ancestors become a curse. And as soon as it becomes a curse, it becomes an ancestral curse to us. Now, a lot of people, I'll just take that 3 examples and I'll move. Then, when you talk about ancestral blessing, you talk of the benefits we are enjoying from our forefathers. The benefits we are enjoying from our fathers. The benefits we are enjoying from our ancestors. The good things we are enjoying from them. Such as the land where you are staying, or ebe ano we muoge. Let me say ebe ano we muoge. Or unu were massive land. I see that now your great grandfather nụrụ ọgụ mgbe gboo wee conquer ndị nwa wee nweta ana anwa. This land will stay till 5th generation or more than. Obugoro inheritance from the hand of your great grandfather. This is ancestral blessing. Asị na enwere mmụọ dị na be unu, na mmụọ na-echekwabe ndị be unu. N'ọkwa nna mụtalụ nna gị, ma nna mụtalụ ya nwa bụ ihe gwubere ọgwụ a. That from ages, this thing have been protecting your people from evil eyes, from negativity, from witches and the rest of them. And that thing have been there. You may make libations to it. You may benefit what your ancestors benefited from that spirit. That you're not using it to hurt anybody or to kill anybody, to take away somebody's stuff from that person. It becomes a blessing. Na-enwere ukwu nkwụ na be unu, maybe akwụ, enwere akwụ na be unu. Egbuo di akwụ, esie mmanụ ya, eweli ya sie nni lie ya. It becomes a blessing. Now, a lot of us, we are enjoying our ancestral blessings, and at the same time, we are going through our ancestral curses all at once. But so many are interested in the blessings that they are enjoying, but they are not interested in the curses that is bringing bad name to them, that is releasing negative energy to them from generation to generation. They do not care about it. A lot of family,
ụmụaka a na-enwe stillbirth because of the souls of the young people ha mere gịnị ha ji wee mee ọtụtụ ihe iche iche na ngwuru ahụ mgbe gboo. Some of us don't even know that what we are suffering from is as a result of the atrocities that our ancestors committed. And as long as you are benefiting from them, from their blessings, you are as well going to benefit from their curses. I am not saying that if you find out that your ancestor or your father or your grandfather did evil thing, that you should stop partaking in any of his property. No. What I am saying is, if you find out that this is the case, one thing you must do is you must abstain from living that kind of life that your father lived, or your grandfather lived, or your great-grandfather lived, or anything close to that kind of life. To make sure, even after to make sure that you don't reactivate that thing in future. And if you have looked into your family, remember that foundational spirits and the ancestral causes, they are not the same thing. Foundational spirit is different. Ancestral causes is different. Sometimes, because of oka or because of whatsoever reason. Mee udo n'etiti ha aka na-agwa gị na o nwere ihe dị na be unu na-enye gị nsogbu. Ask ma enwere your ancestors mere ajọ ife unu megoro inherit the cause of what that person did. And if at all you do what, you undergo the cleansing ritual and make sure you abstain, because once he made something related to it after cleansing, you will reactivate that cause and it will start following you and your. I don't wake up. By the time the cause is already activated again, you might not be aware that you have reactivated that cause. They will start suffering it. I say they will not believe it because they will not understand. No, something related reactivate ekenekwa m unu. Afa mbụ Nwada Gbaroma ụzọ mmiri. Echefukwa na iziri anyị ozi na WhatsApp na 070-373-11163 ma ọ bụ na inwe ajụjụ ma ọ na ịchọ ka gbara gị afa. Ndewo.